Ndị be anyị ekele m ụnụ. Nke a bụ amụma maka ọgbakọ ukwu nke ndị Igbo n'ala Amerịka. Abụ m Maazị Chimezie Okorochukwu. Nzukọ otu ndị ọlụ bi n'ala Amerịka bụ Orlu Regional Assembly ma ọ bụ ORA USA n'ahịa ịchafụ ga-enwe ọgbakọ ukwu n'obodo Austin, Texas nke Amerịka n'izuụka a, mgbe ọnwa isii nke afọ anyị nọ n'ime ya ga-agba abalị 21 wee ruo abalị 27. Aka na-achị ndị ọlụ n'ala Amerịka bụ Chief Fidelis Ezewike dike ọha gburugburu nke mbụ na dike na Afai adịlarị na mbụ nye ntụziaka na mgbakọ ọsa na uze aghaghị ibu n'elu nkwụ. A na-atụ anya na Igbo bụ Igbo amụrụ n'obi ga-awụcha na nnukwu ụlọ oriri na nkwari nke Hilton dị n'ọdụ ụgbọelu obodo Austin, Texas. Ka ọ dị ugbu a, ụmụ Igbo bi na mba ụwa dị iche iche ọkachasị ndị ọlụ na ndị na-agụrụ ha ọfọ ndụ ekwuola na njinji na ebelebe ga-egbu maka ihi na ofe na ụtara dị mma, akpịrị agaghị asụ ngọngọ ma ya ụfọdụ ịgba onye ụpa. Ọ bụ eziokwu na ọ bụ ịkwụ ọnya nta ego a ga-eji enyere ụmụ ogbenye na ụmụ nwaanyị isi mkpe ndị ọlụ aka ka dinta dịka ORA USA ji buru egbe gbawa ọhịa, ma nke bụ akwaghị akwa bụ ohere ọma pụrụ iche nke ndị bịara ọgbakọ a ga-eji wee tụọ ndụ ha mmanụ. Egwu omenala nke bụ onye agbaghị n'ụkwụ ọ na-ekwe n'isi, soro m chịa nke na-achụfu ọbara mgbali elu na egwu ụmụaka Igbo na-etolite etolite n'ala Amerịka ga-asụrụ gede ma meekwa ọhaneze obi ụtọ. Ebe ọ bụ na onye gburu awọ gbuokwa mbara egbuchala ihe niile na-ekwu egwu na mmiri, ka anyị were ezi isi kwekọrịta na nkata akpara akpa ka ọ dịwazienu mgbe akpụ anyị na-agụrụ izu ga-ere na mmiri. Ndewonu.